Igbo ndị ọma ekele m unu n'obere ezumike anyị gbajere anyị echiatala anyị na-asị kedu ebe isi na-ekiri anyị ebe ọ bụla ị nọ n'osi ike chetakwana ka nọkwa n'isi mbido telivishọn ihe na-eme obodo n'ụbọchị taa aha m nwụkwa ọnụ Doris Ifeoma onye mụ na-eso na-etinye ọnụ n'okwu n'ụbọchị taa ka nwụkwa Lọlọ Ugomba isi mmiri kedu isiokwu ihe na-eme n'obodo n'ụbọchị taa dịka anyị si na-ekwubu n'ọwụ mmetọ na-emetọ gburugburu okirikiri ebe ọbụla anyị nọ dịka ndị oyibo kpọrọ ya environmental pollution ma nke dị ịma na ha si pollution a ụfọdụ eche na ịnyụ arụ bụ pollution mbakwa o ihe ọbụla mere mmetọ ebe ị nọ wụ pollution ma ọ ilele ihe mmiri nkịtị ile ya wunye ya n'ebe esinyere mmanụ ọ na-agbọcha mebisi ebe ahụ pollution i were mkpọtụ si na onye gị na onye agbata obi gị agaghị ezu ike pollution ịnọkọta were mmanụ ma ọ kemikal ga wunye ndị kwesịrị iwunye ya mebie ebe ahụ pollution ịnọkọtakwa na-anọkọta gasị nyụze nke aha na-ekwu okwu ya ọ na-enyuzie ya pollution ka nke na-aga n'ikuku fancha pollution ha niile ka nke na-abịa ebe a kụrụ ahịhịa ile ya wụọ mmebi ala ebe ahụ pollution ka ụzọ nke anyị ga-ekwu ha niile ihe ọbụla ga-eme ka ebe obibi mmadụ hapụ ịdịrị ya mma hapụ ịdị mma ọfụma ka ọ nọrọ zi ike ihe ahụ pollution n'ụzọ a ka ewu ka nkụzi onye anwa ihe ahụ nsogbu na-enyere onye agbata obi gị ebe Chineke kechara anyị ụwa doziere anyị ọfụma sị anyị nọrọ mee enjoy onwe nke anyị ga-eme improve nke anyị ga-eme ka ọ dị mma ka anyị mewe nne kesịkwa na anyị ga-abịazi nke anyị ga-emezi ka anyị nyere onwe anyị aka anyị besịkwa na-emebizi emebi ihe na-akpọ Chineke aha na-akpọ Chukwu okike ahụ Chukwu okike ahụ nwekwa na anyị o ọzọ anyị nwajisi ike meekwana nke anyị hụrụ mmadụ wepụzie anya ukwu wepụọ ihe ịkpọ asị maka na ịhụ onwe gị n'anya hụ obodo gị anya ị gaghị achọ ka ị mebie ihe dị n'ime obodo gị ma ọ bụ okirikiri ebe ibi iwe onye nwekwa n'ụgbọala na-agba tụfụtụfụtụfụtụ onwe ihe dịka oyi mmanụ adịrị ọzọ ewepụtara ya jisi ike wunye ebe kwesịrị iwunye ya ka ọ hapụ imebi ra ebe ndị mmadụ nọ ọ bụrụkwa na ụgbọala gị na-atafụta mmanụ maka na mmanụ ahụ ọ na-atafụta ifu ka ọ na-esi eji ị ga-ama na ọ naghị adị mma oji ka ọnọ ụfọdụ ndị bịa ihe afọ mmadụ oyibo mmelụ bụ ndị lụrụ ya bụ ụgbọala a na-anya anya mmeli aka olu ọnwa ịtọ ma ọ bụ ma obere ife nye anya ga mgbasịkana ọnwa ịtọ na ọnwa ịnọ bido n'ọnwa ịtọ ruo n'ọnwa ịnọ ụgbọala ọbụla kwesịrị ka ịgbapụ ya mmanụ ka akpa anya aka mmanụ gasịa ife kwesịrị ka ewepụsị anya ya ewepụgasị anya gbanwesị anya ife ụfọdụ wee gbanyekwa mmanụ ọfụ ọ dịkwa ọfụ ọnya ka ndị oyibo kpọọ servicing ọnwa ịtọ na ọnwa ịnọ ọbụla moto gị ụgbọala gị ị na-anya maọbụ ife ọbụla ị na-eji dịka ọ bụrụ na ọya igwe a na-enye ọkụ nya jeneretọ ndị na-akwa ọka ife ọbụla ọnwụ na-eweta ọnwa ịtọ ije mee gịnị lụnwee anya nye ya ife ọchọ gbapụ mmanụ gbanye mmanụ ọzọ megasị anya ọghọkwa nke ọfụ ihe afọ mmadụ ọnya ụgbọala ọnwa isii ofu arọ mmanụ dị n'ime ụgbọala ya apụbere ilo mgbe ọ bụtezi ya n'ilo ị na-afụ ụdị anwụrụ ojii ọya na-akwụ ọ bụ na dịka na onwe ike ọ bụ na moto ọzọ bụ gị ma ọ na-ịbanye n'ụgbọala dịka ndị a na ebe a na-agbata ma moto molu a ma bọọsụ a na ịbanye iwe na-emezi anyị ume wee nwa anwa wee na-esi ya n'azụ ụdị anwụrụ ojii ọnya na-akwụpụta oyi ejigodi ya gbaa ọchịchị n'ebe niile welugodi anya anwụrụ anyị esi na ya bụ moto nya bụ anwụrụ ya ụmụ onye ọya bụ oku di ya dịka ndị a na-ayagasị ụmụ ọya dịka ụmụ ọya ọchinungwa dịka asma ụkwara ọchinungwa ma oyi ọchinungwa asma fama ndị otu ya ụmụ onye ya bụ okuri ya azụ agbafebu ụzọ maka ọnya chọgharịba ife yere ka ọnya anachi ya taa azụ ụfọdụ ogbukwa ofe egbuo mana ị na-ịgwa mmadụ ife si ya na ife dị otu a ife dị ụtọ ọ kwesịrị ka ị na-anya ụgbọala ka ọ gafee ọnwa ịtọ ghara ịgbapụ mmanụ dị na ya
maka na mmanụ ojii a ya ejezi oje nyakọsi ebe a itinyezi igodo na ifere ka ibido nya bụ ụgbọala ka ọ gaba agaba ife ya n'ụzọ tontonto o wee na-agbanye egbe elu wee na-ebupụta anwụrụ na-eji ka gịnị ọbịa ihe owolo anwụrụ kụọ alụlu amụrụ m na aghọtakwa ife a na-ekwu kụọ alụlu na anwụrụ kpuchikọ igwe nwa alụlu n'eluigwe ife okụọ alụlu ebe niile gbaa ọchịchị onwezie moto ọzọ ya bụ ife sef na-esokwu ebute gịnị ife mberede okporo ụzọ nya asidenti n'ọnụ oyibo ọ na-eso ebute ife mberede okporo ụzọ maka na oke onye bụ alụlu anwụ ọghọọ ọchịchị moto ọbụzi anwụrụ akwụchikọzi onye na-eso gị iru ihe amazi na iluwego moto nso oge ụfọdụ ama na-afụtazi eme njizi n'ike na-afụta moto na-esi ya n'azụ ọkachasị ma chi jiri tụba obele nya enwebi mgbaghachi na-eme ka oyi ejite ife dịka elekere isii site elekere isii na elekere ịsaa nya njedebe fana bụ elekere isii na elekere ịsaa ifu ya o wee kochiko ebe niile akọ alụlụ na-ejikpi ihe amazi nke bụ ụgbọala ị na-eso n'azụ ihe amazi ebe ị na-anọ o nwere ike onye awelu n'ike ojeje mee gịnị kwaliko onwe ya n'azụ ya bụ ụgbọala ịfụrụ na ọ dịrọ mma abịazi a na-asị mgbe ọ bụ na moto ahụ na-esu one mana ngịwa bụ onye ihe achọrọ ka ije gbapụ mmanụ dị na moto gị ọ na-akacha njọ ọrụ onye bunyere onye ọzọ ụgbọala si ya pụwara ndị obi ọjọọ na-abịa ha kwụọ n'ụtụtụ nye onye ọzọ kwụọ n'abalị ha ga na-emegide ihe nwa onye nke a ga-asị nke a ga-dozie moto ahụ na ọ nọ n'ọnọdụ onye ọra na-eme ka ọ bụrụta ego nke agbapụ onye ọnwụ oke n'ọrụ dịrị onye nwe ụgbọala ahụ ịfụ na ụgbọala ahụ ya dị mma ihe niile kwesịrị na-eme n'ime ka o nwee ike ịdị na-arụ ọrụ ọfụma a na-eme ihe dị otu anaghị adịcha mma maka na-asị gị ka isi emere onye ọzọ ka isi emere onwe gị mere onye ọzọ ọ ya bụ ịhụnanya na-ekwu okwu ya ọkwa ya mere ji na-asị ọsọsọ ịgụ akwụkwọ ọgwụ ka ịgụ akwụkwọ ka ị na-arụ ọrụ oyibo mba ịgụ akwụkwọ ka ị mara ihe dị njọ dị njọ oyere ihe na-aghọta onwe onye mejọrọ gịnị ị mara na o mere ka uche ya si gwe ọ bụrụ na o mere ka o megide gị ịghọta ya n'ụdị anwa nwee ike inyere onye ahụ aka ka ọ dị mma hapụ ịnọ na-echesi o mere ihe a ka o megide gị ụdị agaghị imere ndị ya na-aga ihe ọjọọ ahụ na-aga ebe ọ na odigo otu a kedu ihe a ya emezi ka ebe ike inye nwere onwe anyị aka ka ihe niile na-emetọgharị ma mkpọmkpọ bọtụl ndị eji aṅụ mmiri ọgbọ ndị eji aṅụ mmanya ịṅụcha ịtọpịa ọpịawa anụ nwatakịrị gafezi ọzọ nye ọkwụ nke mmiri ya na-ere mmiri sachet ndị a na-ere ebe ọbụla fụrụ dị ma ọwụ naịlọn ndị eji ekechi ihe ndị ojii ebe ọbụla fụrụ litacha ha niile eche polishọn aha na-ekwu okwu onwe ka ihe esi mee nke ọbụla mechara isi ike kpokọta ya dosa ebi kwesịrị idosa ya ọ ga-adị mma n'anya a gwara ka esi edosa na akpọmosu osi aza maka na idozi ha ahụ ọfụma ọ dị mma n'anya nwunye ga ijiji ama na-ebe ọ gaghị emetọ gị ma ilele anya na ọ gaghị na-asọ gị oyi onye bata ọ gaghị na-asọ gị oyi mana idosoro ya ọfụma ebe ọbụla afụrụ mkpọkpọ naịlọn nke ọbụla dose n'olisi chọọ ya konko ebe ọbụla ịmụcha mmiri ịtọsị ebe ọ na-edozi ọ kakwa mma n'ụdị a na-emepụtazi kịta ihe na-emezi na akazikwa mma sef maka na ọ na-enyezi aka nke ọbụla idozere ha bịa tụtụrụ ya were ga were na-arụ ihe ndị ọzọ ọ nwere ndị na-ejizi nkonko mpi ndị ahụ na-emepụtazi ihe ndị ọzọ so ụdị a ga na-emepụta kịta ga-awụ awụzi ihe ọ ga-awụ anyị were emechi ihe chọrọ iji eme nke aha na-atụfu atụfu ọgwụ onye ọzọ ga-ejikwa ya mepụtakwa ihe ọzọ dịkwa mma ọ ka esi eme ụdị ha hapụ dị na ebe ọbụla na-atụsị ya mana ọbọkụ ịma ntakwafu ụta maka ife ndị wee gwa gị otu ọbụla ịma na obodo anyị anwe ka ọ dị ọ bụ na mfa na-eme isi onye mecha onye nwe wee lụpụtakwa ife ọzọ onye mechakwa ya lụpụtachakwa nke ya ọ ya ewekwa ya nyekwa onye ọzọ nye osiri aka fere aka wee luo aka ịfụrụ na ọ nwe ka ọ dị mana onye nke ikpeazụ emezi ya na ọ gaghị adịzi mma onye ọzọ iwere
rụọ ọrụ dịka onye bụ na onye mesị anya nya taba arụ ma gịnị bọtụ wọta ka a na-ekwu na ịṅụcha mmiri anwa nke ahụ ya atụfu ewerekwa ndị na-etinye ncha ma ihe ndị ọzọ ewerekwa ya tụtụrụkwa ya wee mekwa ncha ife dị ya bụ emecha anyị eme gịnị ewere ya tụfuo ndị be anyị ọ dị ka anyị eje obere ezumike anyị na-achịghatazi azụ anyị eme gịnị anyị ebidokwa ebe anyị kwụsị mana chetakwa na ebe ị nọ na ya bụ n'ihe na-eme n'obodo nke isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe enwelu ndị ọma nwekwazi ịmanụ ka anyị pụtakwa